ndị skadeje no anyị ekele m unu nta na okpevuru anyị jeghere Okpuje. Ọ bụ nta bụ ihe asịrị nnukwu nwaanyị nwaanyị gbachiri ike onye ọcha nwaanyị bụ Mrs. Esther Oyibo Ishiwu asịra je nke ọma n'ihi nnadị ilemenya na fedu nwabe mara apa ka a na-abịa aga n'afọ. Anyị nwere nwa ya nwaanyị anyị na ya nọ nwabe anyị sị ka agbama na-ajụ ọrụ nta asịrị mama ya jee nke ọma kere ka o bodege kere ihe na-agwa ndị niile bịara ya nọ enu nta. Thank you very much. Ọ bụ eziokwu na enyi mama m taa mana m enye Chineke ekele n'ime ndụ niile obi. She lived for 99 years. Yes, 99 years. Throughout very strong in everything she does. Hypertension. Just during the year, Sinika Agunya, I na-asọ ya na ya ga nke ọma. Ka Chineke jide ụmụ ya n'ime ihe niile ka ndị hafụrụ Chineke chekwebe ha ka ha dịrị oke mama ha n'aha Jizọs. Mama m bụ onye udo and ekpere m na-ekpe bụ na that peace o debere n'ezinụlọ anyị ka ọ continue with us in Jesus name. Biko anyị chọrọ ka ị were ohere ha kelee ndị niile ndị ọyị gị ndị ukwu na ibe bịara ebe a nọ enu n'ihe ahụ na-eme. Ekele ndị niile bịara ija ma ndị si Umuahia ma ndị si Lagos ma ndị si US ma ndị si France bịara anyị akwamozu a. Anyị na-asị Chukwu biko o chekwebe ha ka ha sasi bịacha n'udo ka ha na n'udo n'aha Jizọs. Ihe niile nke ha spendụrụ expenses niile ha mee ka Chineke reward ha in billions folds in the name of Jesus. Amen. Nke ikpeazụ kere ihe ga-abụ icheta maka mama gị maka gịnị ha pụrụ isi na ọ bụrụ na ọ nọkwa mara. Mama m hụ ịhụkwara ka na-esi nri. O shitere gị porridge ya. Oh my God. Ndị ya anyị na-abịa sị mama agara ebe so shiri porridge ya. At 99. Ekpere m bụ ncheta nri ahụ. She's a good cook. Mama m bụ mama ebe m ga-ebido. Very clean woman. Yes. Oge dozichara room ọ dịka na don dirty. Very clean and organized woman. So nke m na burote so egide menu mbe m ka ọ dọrọ maka na anyị futara je ọrụ n'obido doziri everything. O dozichara na na ama. Mana ọ bụ Chukwu bi emere na ndụ ya. Anyị ekele gị. Thank you so much. Gị bụ ndị so na Amaokwe TV anyị na-asị unu ọ bụrụ na ekiri ihe onyonyo ha ị nwere ike ije na Amaokwe Community TV YouTube ma ọ bụ Amaokwe Community TV Facebook ije kiri ime ka eshi wee meme ihe gbasara mama. Anyị na-asị unu o nwere mmemme ị na-eme kwa anyị abịa nọnyere gị ọ ka bụ onye nke unu onye ahịla Chukwuka ejene eme unu na-asị unu deje nta na ebe anyị nọ na Okpuje dị n'okpuru Nsukka gọọmenti Enugu State. Onye asịra jee nke ọma nta bụ ezigbo nwaanyị Esther Oyibo Ishiwu. Mkpọtụ a na-agba anyị chọrọ ka iwere ha gị eke obodo nta ekwe not just to me today, and I can only say thank you each and every one of the people that came today to honor my mother, to give her, to pay last respect to her. So thank you. I'm so it's a great day for me. My mother was a kind person. My mother was a great woman, and we just have to give her this honor. Thank you very much. Thank you. I na-ekele unu na-asị abara unu omume ihe na-eme mama Amaokwe TV anyị ga-eme ka ụwa mara maka gbaa mbọ unu ijere Amaokwe Community TV YouTube Facebook Amaokwe TV channel Facebook Amaokwe TV Africa ị ga-ekiri ihe niile mere ma be esitere show nya na nta anyị na-asị gị deje ọ ka bụ nwanne unu nwoke ọnya anyị na-achụkwa Ebuka deje.
Nsukka anyị na-ekele unu na-asụ n'udeje ụlọ anya na nta na mbe ụgbọ vụrụ anyị jere bụ n'Okpuje. Okpuje dị n'okpuru ọchịchị Nsukka gọọmenti eria. Ọ bụ ntabi ya sịrị nnukwu nwaanyị bụ ezigbo nwaanyị ọjọ udo nwaanyị oyibo woman bụ Mrs. Esther Oyibo Ishiwu ya jigere nke ọma. Nta bụ ihe anyị nọ wee limenu pamanụ. Enwere onye anyị na-anọ biko ị agwa ọha na eze aha gị na ka ihe ha mere nwa be ka o bude ike gbokwere ohere ha ukele medile ebe anyị nwere n'aka kwado m ihe ha mere. Okay, aha m bụ Ugwu Chibueze Harrison Erito. Ana m ekene ọha na eze ka ha chiri bịa n'ọmụ my step mom. Ọ dị ka ọ bụ mama ọha ya anyị na-eke ọba American woman, nwaanyị mara ezigbo mma nwere obi sarịsarị because ka anyị nọ kịta na abịa na side anyị for now o nwere somebody anyị ga-asị na mbe peacemaker na Ikenyawa ọ dị akpa oke ya bịa mere na anyị kwadosiri mmemme nke bere ya na ike nta since yesterday bụ wake keep na anyị na-arịọ eze chitoka mara ma ya na anyị na-arịọ obi ọ na-eme na anyị because the mmemme na-aga ọfụma. Ana m ekene nwoke na-ekene nwaanyị ma ndị shiri obodo oyibo nata na-ekenechi ike ndị niile sponsọrọ mmemme a na-asị ka Chineke were ha maji kwuru maji n'aha Jizọs. Ana m ekenekwe anyị na-ebịara mmemme maka mama anyị Ishiwu Esther Oyibo na-asị na akwụkwọ ọma ha jiri abịa na ka ha ji ejije anaghị aka mma. Na-ekenekwe unu abụ ndị nta akụkọ jara cover this event na-asị na ọ ga-abanyere unu. Chineke ga-akwụ unu ụgwọ maji kwuru maji n'aha Jizọs. Gị bụ onye ọma na-esoro anyị ụlọ anya na Nsukka bụ ihe anyị nọ ya ma anyị na-asị Nsukka anyị na-asị gị enweme mmemme ị na-eme ọma anyị abịa nweghị mgbe anyị ga ga-eche ihe anyị na-eme bụ ka ụwa mara maka ihe ị na-eme jebe na Amaokwe Community TV YouTube, Amaokwe Community TV Facebook, Amaokwe TV channel Facebook, Amaokwe TV Africa Facebook ka ịhụ ma ihe leshi ya eje anyị na-asị gị dejeleke maka isoro anyị deje.